wekunibe nwa maba wekunibe nwa maba obodo adunebe mo ibaneke wekunibe nwa maba galagidi okanga wa maba obodo adunebe mo ibaneke Iba moju baludi komya ipachi mawana Eko ogene wekunibe mawu epanye okangawa wekunibe wa mabebe wekunibe wa maba obodo adunebebo ibadeke Iba moju baludi komya onye bụ igu ka ewu na-eso onye bụ ụzọ ka egwu na-esebe akwụnịka ọmaba henyi mụ akwụnịka ọmaba akwụnịka odogwu ka jaba jawuru dịka ezi mọnwụ ka nkọ naba n'ibere ka nkọ naba n'ukoro akwụnịka ọmaba henyi mụ akwụnịka ọmaba Oyi mbamba muna balago Olunwa yo na-egwu na Oyi biribi ewuru awolo ko onye di Akwụnịka ọmaba akwụnịka ọmaba ka ọ bụ n'ụwa Enyi m akwụnịka ọmaba Anya panite ogene mpakịja n'Enugwu Nwanne m anyị eje mbe akwụnịka ọmaba ka ọ bụ n'ụwa Enyi m akwụnịka ọmaba Anyị dị iwe bido akwụnịka ọmaba ka ọ bụ enyi m akwụnịka ọmaba Igbo na-ana ekwe dike n'ọra die dike ntị n'ụwa welu nwayọ na-egwu na-ere mgbadaka nkọ nara n'usoro Igbo na-ana mọnwụ ka nkọ naba na-ada Igbo dike mechie dike ụwa ebe Dike no ra tie dike ntị no Momo ga kona bana dia o Imo go pigi wuwe no pino Onye bu igu ke wu na-eso Onye be mu ge continue yo na Momo ga kona bana dia Echukwu ji na-egwu edumu no Momo ga kona bana dia Mbadadari bi wulu dinta Momo ga kona bana dia Jabe du godi kezi Ubujiri ago mbada na Igbo na Obejiri ago mbada du Ubujiri ago mbada du Igbo na Imambadi goju balu di go Yamamu yeso Igbo Kama belo mwa panye Igbo Anya paniti bati yanana Akijoji gedi babu Kaijoba aka na-ekwuli Igbo n'ụlọ Ohaga nwe begon Kaijoba aka na-ekwuli Igbo n'ụlọ Ohaga nwe begon Kaijoba aka na-ekwuli Igbo Ohaga nwe begon Chukwu ọka dị Igbo kedu ezigbo ọ bụ Ohaga nwe begon Kaijoba aka na-ekwuli Ohaga nwe begon Kaijoba aka na-ekwuli Igbo Ohaga nwe begon Ohaga nwe begon
elesi ekwu emegeliwo anyị na-ajụ n'agha nwee bego kwenu Listen up. I've been trying to say, rise and fallen fighters, rise and take your stand again. See you fight and runs away, live to fight another way. On the wall, Tata for the heathen back. As a man so shiny, and I know that time is cheap. Oh, the utterly battle, and just sweet as a victory. Yeah, the heathen back on the wall, and the heathen back. Yeah, the heathen back, just up with the heathen back. Well, listen. There's a man so shiny, and I know that time is strong. Oh, the utterly battle, and just sweet as a victory. And the heathen back on the wall, and the heathen back. Yeah, the heathen back on the wall.
onye chie ọ ga-anọdụ n'ochi ya ibe ahụ ndị Igbo ọ bụ oke ibe anyị nwere n'Umunri ka a chịkọtara ọnụ n'ụbọchị taa. Mana 1 minute enyere ụlọ nọdụzie ala ka anyị gaa n'iru n'ime ndị ọzọ biko. Please be seated. Be seated. Well, for the interest of non-Igbo speaking personnel in our midst, these are the symbols of authority in Umunri clan, the custodians of our culture. Like I did explain to you earlier on that the advice, you might not be able to understand my language when the program takes full course. I think such an hour has come. But for the benefit of doubt, you must have seen the clamor here. These gentlemen are important to us next afterward. Why? They are our traditional rulers. If anything be done wrongly, you can go free, but themselves will have to appease the land and explain why. In fact, we used to say, a visitor must not bring bad luck to his host, so that on his way out, he must not also develop hunchback. These are our proverbs. That is why they are making such a representation. Myself, I think I haven't seen this Nzu for the past 15 years that I've been in South Africa. So today is very special to me that I am being reminded of my origin. Hence, I have seen Nzu again. In the olden days, the traditional rulers used to say their prayers, but not without an Nzu. As he bends the floor, so does he uphold his wishes through the representation of Nzu. So the importance cannot be overemphasized or underestimated. Tupu eme ebe ọbụla ebe a ga-anagodu ndị Igbo na-aba nni emerie n'ọfụ faa na-eli faa ma anụ ebe a ụtara nwere isi nwa ọdụ o nwere ka anyị si ebe anyị ji bụrụ ndị nri a na-aba na-abọ nni faa nọchitebe anya onye ọbụla chiri echichi ebe a ibe ọbụla iriri ebe a iriri n'odo n'ikuku mana ọ bụ na anarakwa nni eme a na-aba ga na-eme anyị nlele maka na fa ihe ibe ebe a ga-ebie ibe etu esi eme ya ọ ya mee nkisa gị na-ege ekwentị ka ịmụta omenala. They said the gods do understand vernacular more, and I like to seek permission of all non-Nigerians here to do the opening prayer in Igbo language, because what we're doing is a traditional thing. Biko buru na ọtọ ka anyị mere Chineke anyị eze bi n'Igbo ọgọdọ ya na-akpọ na anyị akpọkwuru n'oge ugbu a nna dobe a nara ekene were ọnọdụ n'ihe anyị na-eme n'oge ugbu a. Omenala bụ ihe dị na mbụ, omenala bụ ihe anyị bụ, omenala bụ ihe ịkwadoro iji gbaa aka ebe ndị ndu anyị nọ n'etiti anyị n'abalị anọ. Ụmụnne anyị ndị Umunri kpọkọnata anyị n'ụbọchị taa ka anyị bịa nwee aṅụrị n'ihe obi ụtọ, ihe omenala n'ụzọ na-emebere ya na mbụ na South Africa. Nna anyị na-ayọ ka ịbịa nara ekene, gbazie ihe niile anyị eme n'oge abalị a, gọzie ihe niile anyị eme, gọzie obi aṅụrị anyị ga-enwe n'abalị a. Ma nna doo ka ikwe ka ihe ehiwere n'ụbọchị taa ka ọ bụrụ ihe anyị ga na-eme n'afọ kwara afọ n'aha Jizọs.
anyị niile ndị si ebe tere aka wee bịa n'ọdịnala n'abalị anọ dị inwe aṅụrị a dara mba niile gaa mmiri niile wee bịa inwe aṅụrị a nna anyị na-ayọ ka anyị nwee aṅụrị a n'ụzọ pụrụ iche n'aha Jizọs. Ndị omenala anyị ka anyị bịara ime n'abalị ngị kere anyị ngị bụ uche anyị omenala nke anyị na-eme ngị tụrụ nye anyị ka ọ bụrụ ihe ga-ejikọ anyị ọnụ, ka ọ bụrụ ihe ga-eme ka anyị sie ike n'obodo anyị nọ. Nna n'ihi na asị na nwoke ma omenala ya bụ nwoke zuru ezu, a na-ayọ ka ị bịa were isi ọdọ ma bịa aka nsọ ihe niile anyị ga-eme n'abalị nke a sị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. South Africa when Africa when you want me to put one. If I say the region of work, you respond Jesus Christ. I want everybody to participate, please. I would like everybody to participate. If I say the region of work, you respond Jesus Christ. The region of work, Jesus Christ. The region of work, Jesus Christ. The region of work. That's very good. Thank you very much. Royal Highness, Igbo FC 14, Australia 2, and all that. His Serene Highness, Chukwu Igbo, C.A. Akuna, Akadio Fonandri, Mue, Azo. You see all more Kasia? We're in that level. The Abba Temple. Henry Van Beck, the Costa King, important dignitaries here from all over the world. VIPs in South Africa, Nigerian Union President, Isi minutes, no shoe. When you don't live, let's die in the war. Or how many get over? Or no, we live. Umunri Welfare Association, warmly, gladly, and happily welcome all of you in Jesus' name. New Yam Festival is a grand occasion in Igbo land. It is just briefly, I'm not going to waste your time so much. New Yam Festival, briefly, is the marking of the harvesting season. I would not like to go into this without explaining what is yam. Yam is a very popular crop in Nigeria. At this festival, is celebrated within every community in South Africa.